1997 ka gụrụ ala ọ dịghị m na awụla m okenye ọ dịghị ihe ọdọ m nwere m ji elekọta ụmụ m ọkwana nga ka m nwere ubi na n'ọnwa nga m ga-enweta ha nri ji m tipie ụlọ nri ji eru nka ọkwana ụmụ m dịka ị gara nọ n'ụzọ ọ bụ mwute na ịhụ nisa gọọmenti ọgụ afọ m nụrụ n'ọrụ kọnstrọkshọn gbada ego m ji zụọ ala ka a bịara na-abịa gbachiri m n'afọ ụmụ ya gọọmenti asị m gọọmenti of Imo steeti le na ma onye wụrụ gbarala afọ ọgụlụ isii na ka m nọ ọkwana nga m dị nwee ntụkwasị obi ji ruo nka anatụ na nna chọsị ka m ụmụ m baji izu ori ọkwara m na onwe ka m rie esi n'oge nka m. Ọhaneze ndị Igbo ndị ọma ndị ihe ọma na-adịrị mma ọkwa nwanne unu nwoke Chukwuemeka onye Nnamen TV onye na-ahụ maka Unify Igbos Now. Ihe m ji bịa na ụbọchị taa dị iche. Ụmụ Igbo, kedu onye mere anyị ụdịrị ihe a na-achụ ụmụ Igbo na Lagos, a na-achụ ụmụ Igbo na Kano, a na-achụ ụmụ Igbo na Kaduna, a na-achụ ụmụ Igbo na ebe niile mana South Africa ebe niile ụwa sọtụrụ ebe ụmụ Igbo gbafechara nga a na-achụ aka ha. A na-amụ akwa sị ka edozi ala Igbo ka ụmụ Igbo lọtakwa, ụmụ Igbo ndị gbafere agbafe, ndị ụmụ Igbo ndị kpafere akpafu ka ha lọta wee mezie ala nna. Invest n'ala Igbo, invest n'ala Igbo ọwụ taa ebe m n'ụwụ na ebe a na-akpọ n'ụzọ ubi Owelu Orata ka anyị nọ n'ụbọchị taa, ebe ụmụ Igbo bịara ka ha dozie ala nna, ka ha mee ka Igbo wake, ka ụmụnne anyị ndị nọ na mba wee lọta, ka a na-eme invest n'ala Igbo, ka ha bịara zụọ ala genuinely, zụọ ala enye ha akwụkwọ, ha erejista na gọọmenti. Ọ ya ka a pụtakwara abịa a na-achọrọ ịnara ha ala ha n'ike, si na gọọmenti chọrọ iwere ala without compensation, without anything, without any notice. Abịa na-akwatuchiri ha ndị nke rụwara ụlọ, ndị nke bọrọ akpụ, ndị nke kụrụ ihe ubi, abịa na-efupụchi ya. Ihe dị otu a ọ dị mma, ihe ndị dị otu a ọ dị mma. Ụmụ Igbo, aga m achọ ka unu ndị na-esonyere na ihe anyị na-eme na Nnamen TV tụsasịa n'ozi a, tụsasịa ya ka ọ garuo gọọmenti of Imo steeti ntị. Senator Hope Uzodimma ịdịkwa wee ihe na-eme n'ụzọ Owelu Orata, n'ụzọ ubi Owelu Orata, ịdịkwa wee na ndị bịara zụọ ala genuinely werele ego ha ji azụ ahịa si ka ejiri mepee ebe a ka ọ wụrụ ihe ọwụ abịa na-anara ha ala ha n'ike. Biko tụsasịara na ya ozi a, tụsasịa na ya ka ọ gaa mba ụwa niile. Onye ndị Igbo nọ na Lagos a na-achụ ha, asị na a na-achụ ụmụ Igbo na Alaba, asị a na-achụ ụmụ Igbo na ebe niile, ya ọrụkwa na ụmụ Igbo alọtakwala ụlọ nke wụ nke anyị abịakwa ebe a na-achụ anyị. Ụmụ Igbo ihe dị ụtọ ọ dị mma. Aga m enye ha ohere ka ha nwa kọwaa otu o si wee dịrị, maka ha nwa ga-aka kọwaa maka ihe niile nọ ebe a. Imirikiti imi ndị nọ ebe a wụ ndị zụchara ala, ndị ji ego ahịa, ndị ji ego ha ji eme ihe jiri zụọ ala ka ala Igbo dị mma. Kọwaa aha gị, bido n'aha gị. Aha m wụ Rafael Eke. Okay. Maazị m onye Ngo Ọkpala. Okay. Enwere m ala ebe a. Ala ahụ m nwere ebe a eji nnukwu ego goo ya. Ala wụtụrụ 5-6 million. Ọ wụ obere ala nwanne. Echi m obodo Awụsa lọbata. Ha mere njichi obodo Awụsa lọbata n'obodo nwụ. Nwa small plot m nwere ebe ahụ na Bagbalada wụ Abuja. Akụtụrụ ya akụtụ. Mechikwa ebe ahụ shiwel asị mmanụ nọrọ na mba n'ụlọ na mba. Ịrụ ụlọ na mba ọ bụ ụlọ gị bete ka ị darịrị n'obodo gị rụọ kpanakpọ na ha na ọ ya ohaz ọ kewukeki ka m gabịarụkwara n'obodo nna m, obodo Owere Nkwanwe, bịado n'Owelu Orata zụọ ala, ele ya were katapila mee nha anyị marakwa kwụkashịa ya. Mgbe ị zụrụ ala a erejistara m ya, everything dị complete na gọọmenti, everything dị okay. Bete kpa m gajere bịa ghọta hụ datị na asha gọọmenti wakwa m resara ala n'aka ga-aba ahụrụ shi anaka eze ndị Owelu kutuhude. Ọ n'aka eze ka ọ dashi. Ọ nwere akwụkwọ asafuru. Ada akwụkwọ asafuru m she. Kedu aha eze a? Aha eze ahụ wụ Emokoro n'Owelu. Emmanuel Okoro. Eze Emmanuel Okoro n'Owelu. Ụmụ Igbo biko na unu ga-akpọkọ eze Emmanuel Okoro ya kọwakwa n'otu ihe nke ashiri mee. Ọhanye mara kwanye m. Okay, ngwa. Ọhanye mara kwanye m. Ụmụnna anụlebe anya. Ndị Igbo lee n'anya, achụọla anya na ala Awụsa shai okpuru ala anyị. Anya okpuru ala anyị shai develop. Ọwụnụ dị anyị ga-eje nwere onwe anyị. Ọwụ dị ya ka anyị ji eme mmawa n'odo ala Igbo awala anyị obodo Igbo. Ndị Igbo anụleji anya leba na ya na ihe ndị ama anyị
anọ ka wara ihe ma biko nye nya ya Maazị Anụrụ Onyekachi. Maazị Anụrụ Onyekachi. Esokwana m ọ bụ onye Umulumo Amozari n'isi ala mba no local government. Umulumo Amozari. Okay. Well, eso m na otu ndị zụrụ ala ebe a. Tupu anyị azụwakwana ala ebe a, agara m na ke President General of Owelu, aha ya wụkwanụ Jonathan Ọpara, ga-akpọ ya si ya bịa maka ọsiniọ m na school. Si ya bịa lekwa ala m chọrọ ịzụ na community ya. So ya esoro m eji moto m kwụrụ ya bute ya ebe a goshi ya the land si ya lekwa ala achọrọ m ịma how genuine ọ dị marakwa ma gọọmenti ọ batakwara n'ime ebe a. Ọ sara m n'olu ọma jụọ m onye ka m chọrọ ịzụ ala from ma agwa ya sị m that na gọọmenti enweghị ọbụla ha nwere ime with this particular area na ihe ebe a wụ ụzọ ubi Owelu na gọọmenti ewerele ebe ha chọrọ iwere na ọkwa n'ebe a ka gọọmenti ji compensate ndị nwe obodo si ha were rụwa ọrụ ugbo ha ka ha na-akọpụta ihe ha na-eri iji nyere obodo ha aka. So dịka otu o si dere na ụmụnna ha ndị ketekwara n'ebe a because ebe a wụ communion land na the families ndị ketere ebe a na ọ na ha n'aka ma ha ga-ere ma ha ga-ere mana ebe ha decide ala ire na m zụwa na mkpụwa onye nwe ala ụgwọ which I did. And anyị kwụkwara development levy maka ala ahụ 3 plus. Yes, a zụrụ ala ahụ 2 million naira per plot. Wow, 2 million naira per plot. A kwụrụ development levy of 600,000 naira for the 6 plots. So anyị ebidokwana agbara m ya fence. Fence mbara ya ala elu. Anyị arụtụkwara m ụlọ n'ime ya. Mana ọ dịzị m surprise dị echi m jikere ịga Port Harcourt ebe m na-azụ ahịa ebe m nwa bi akpụwazie m ndị anyị goro ala akpụwa m si na m biko na m gbara ọsọ gaghachi n'ala ahụ na-enwe ihe mege n'ala ọzi mgbe m rutezi m ahụzie ka katapila nọzi na-egbuchachi ihe ndị mmadụ rụrụ and nnụle anya na this environment na-agbanyeghịkwa na katapila egredela ebe a niile nnụ ga-akpa ahụ dat na enwere a lot of akpụ ndị ka na-eru eru iji gosi dat na ọtụtụ mmadụ rụrụ ọrụ ebe a maka ọwa ebe a ka oge ọrụ ha mara ọwa afọ ebe a na-aka oge ọrụ ha mara ebe a so ọtụtụ mmadụ rụkwara ọrụ ebe a so mgbe m taziri ebe na-ajụ ihe megenu a na-asị na gọọmenti ewerego ebe a mana tupu anyị azụwa tupu m azụwa ebe a the surveyor m kpọrọ gara aga cheki esi m dat na enweghị ọbụla gọọmenti nwere ime with this particular area mana otu ihe na ala ọha ga ndị sọvia anyị ga cheki ha gwa anyị dat na ebe a dị free from gọọmenti merenu ọtụtụ n'ime anyị ji zụọ ala ebe a mana nke ụzọ ihe anya mmiri wụ ọtụtụ mmadụ n'ime anyị agbago fensị ruo oge dị elu rụọ ụlọ n'ime ya tinye gate mana ihe ndị a niile akụtuchara ha niile ịla ya ebe a niile ị ga-ahụ enwechara lot of fence ebe a niile but ị ga-ahụ ebe a niile nwezikwa nke ị ga-ahụ fence akụturu apụrụshịrị ya anyị abịa na-ajụ ajụjụ anyị na-anụ kepu that na ọwụ eze Owelu wụ eze Emmanuel Okoro and Owade Obieke nọ ha nwagara ga meetie Commission of Lands kpọrọ ya dọrọ ya kpọbata ya ebe a ka ya bịa develop ole ha obodo amanụ mmeji ihe nwata agụgọ nwata ibe ya anya mmiri so ọ wezigbote ihe anya mmiri nyere onye ọbụla n'ime anyị data anyị nwa ndị nọ izu ije na-agba mbọ a na-achụ anyị anwụ na-acha anyị mmiri na-amụ anyị na-adọga ka anyị nwee ike ịkpata ihe anyị ga-eji alọta n'ala nna anyị bịa tinyekwana ihe develop kwanụ ebe a but n'ime ihe niile gọọmenti a anyị kwekwa na-anwụrụ anyị na-anwụrụ na-agba mbọ niile esorokwa na-eme gịnị na-eme isi ikwe anyị ike na-emewakwa anyị anya ọ dị mma so ahụ Eke Christopher Amonia Abombise ebiri m ala ugwu ọgụ afọ 5 before m abata ego m jiri lawa Imo steeti nwe m bịa gụọ ala 1997 ka gụrụ ala ọ dị ehu na awụla m okenye ọ dị ihe ọdọ m nwere m ji elekọta ụmụ m ọkwana nga ka m nwere ubi na n'ọwa nga m ga-enweta ha nri ji m tifie ụlọ ngiji eru nka ọkwana ụmụ m dịka gara nọ n'ụzọ ọ bụ mwute na ihu nisa gọọmenti ọgụ afọ m nụrụ n'ọrụ construction bada m ego m ji zụọ ala
ka abịara na-abịa gbachara m na fom ya gọọmenti asị m gọọmenti of Imo steeti le na m onye wụrụ gbarala afọ ọgụlụ isii na ka m nọ ọkwana nga m dị nwee ntụkwasị obi ji ruo nka anatụ na nna chọsị ka m ụmụ m baji izu ori ọkwara m na onwe ka m rie esi n'oge nka m asị m gọọmenti of Imo steeti eze ndị ọwa elu ma kwana ma onye eme ndị obodo go taa ma ọ gara gị mma iji megide anyị n'ụzọ na-adịghị ụdị ụzọ dị iche iche meere anyị ebere achụ anyị n'ala ugwu achụ anyị n'ala Yoruba ndị Igbo n'ọkwala ala nweghị ni anakwa achụgharị anyị ma anyị kpatara n'oke elu abakwala ọkala bụ ifuni asị m gọọmenti of Imo steeti biko lee ụmụ gị n'anya ma nwee akụrụ ha n'ubi mmiri nwoke ma anọ na mpensi abara mpensi ya were ezi nwe ego m gara iji ile onwe m nka gbaa fensi abara m azụrụ m 3000 blocks here January with labor mefu ego ọtụtụ ego ọ gbara m hetụla anya lile fensi na-akọ ya atala mbara onwe nwa ọbụla m nwere ma nwa ubi m kụrụla ime m ga-eji sọstede ma living ka ọ dị nwa ọbụla m nwere gọọmenti of Imo steeti asị m na gbara anyị ndị ụmụnọsi enyemaka udo dịrị udo aha m wụ Nwaada Chimụanya Nkems ama onye Owerri na Ọjị ihe na-eme ebe a ịgwa gị eziokwu ọ na-agba anya mmiri ama m ihe mere anyị nwawu ndị Igbo ji kpọọ onwe anyị ashị mba ndị Igbo akpọ onwe ha ashị eziokwu nne kwuo nke gị ndị Igbo akpọ onwe ha ashị ihe mere ha awụ otu ụmụnne m ndị a si kwuo ya anyị goro ala ebe a gochaa ala ebe a gaa mee sachin gaa chat ya bịa ala agwa anyị na gọọmenti has no interest in this place na gọọmenti ọ na-enwe interest na ihe ahụ backyard ndị mmadụ ndị owa elu so ọ ha mere many people ọtụtụ mmadụ ji bịa ebe a bịa zụọ ala so anyị nụzi katapila ebido mebishiwa ihe ndị mmadụ kụrụ ma fensị ma buildings ma crops a lot of crops akọrọ ebe a katapila ele everything destroy ya even ha na-eme ha na-awa ọka ndị mmadụ na-awọrọ ya so enwere ụmụnne m abụọ mụ na ha nọ that day ndị nwụkwa victim of this issue anyị agakwuru eze ọwa elu ma anyị garuru anyị ekele onye eze ya anabata anyị ọfụma jụọ anyị si na ele ihe anyị ji bịa anyị akọwacha onwe anyị si ya na ihe anyị ji bịa with respect of what is happening around this area onye eze enwe mgbe ọ gwara anyị si n'ọwa anyị amahụ na ebe a wụ gọọmenti allocation okwughị otu ahụ onye eze si anyị na ọ si gọọmenti na ọ gakwuru na gọọmenti si ha bịa mepere ha obodo ha n'obodo ha enweghị ọkụ so ya gakwuru ha si ha bịa mepere ya obodo so in respect of that ihe awụzi collateral o nyere ha ha were ebe a ha ebinye ha transformer anyị ajụwa ya si ihe awụ ala individuals ugoro as na gọọmenti o were ala niile a nye ha transformer mebutere ha enwe ọkụ ha nọ n'itiri anyị asị ihe awụ individuals wụ ndị nwe ala ebe a ya sị na ọ ga na-aba gọọmenti ọgụ n'ọwụ otu ka otu a gwara anyị ya na ihe ga-emewo gọọmenti were rụcha ọrụ ha that they will bring the report back to him ma ha wetara ya report anyị echerezie ka gọọmenti were oke ha chọrọ iwere ka gọọmenti were nke ha enye ndị youth nke ha nyekwana ya nke o ji ala nka enwezie nke fọrọnị amarazi otu esi ekere ya ndị goro ala ebe a awụ 2 plot of land anyị nwere here ihe ụdị oli land anyị nwere anyị sị ka anyị were rụọ ụlọ nwekwe n'ike kwata here ka a bịara na-achọ ịnapụ ya n'ike emekwana m fence here all round akụsasịa the fence small foundation m mere here ka m rụkwana ebe mụ na ụmụaka ga-anọ abịabịa busa ya ihe a blọk eji arụ ndị akụwasị anyị ebidokwa anụdawa n'ike anyị na-arụ youth leader na ndị grupu ya a na-akụsasị ala cement 1 bag of cement chere ihe m chọrọ ịghọtazi na ọwụzi gọọmenti ji aka ha akụsasị so that means the plan is hatched by the community. anyị kwụcha ahụ ụgwọ settlement kwụcha ụgwọ omenala ha sị na anyị kwụrụ n'aka PG anyị na-arụ ha na-akụsa
ma arụcha youth leader ha eburu moto bịa with boys ya ha ji ụkwụ agbaga ha na-agba ya ka nga a na-agba karat junyanimo ebe ọ na gọọmenti ka m nụsị na gọọmenti ka anyị na gọọmenti mewenụ nna hapụ na anyị ihe anyị chọrọ ịrụ n'ala anyị ka anyị rụọ ya. Ọha na eze ndị Igbo ndị ọma, ihe ọma na-adị mma, biko na ihe m na-arịọ unu wụ ka unu nyere anyị aka ịtụsasị ozi a ka o ruo gọvanọ Imo steeti ntị, gọvanọ Hope Uzodimma. Ihe awụ ndị na-achị dịka ụmụ gị, ha kwenyere na ọchịchị gị, ha na-akọwa na ọchịchị gị dị ha mma, mana nke dịka ugbu a adịghị ha mma. Ala ha ihe awụ ihe ha ji ihe ha ji azụ ụmụ, ma ndị nke kara nka ihe ha ga-eji ala ezumike nka ka a na-abịa ịnara ha. Ha kwenyere na ochi n'aka gị, biko lebata anya na ihe a, lebata anya n'okwu nọ na ọwa elu akwa ebe ọwa elu uzubi ọwa elu n'ụra ada Unity Extension Layout aha ha ji ere gị now. Aha ha ji na-ere ebe a now Unity Extension Layout ọnya ha ji ere gị ebe a now. So anyị na-eme ka ọha na eze Igbo mara aha eji na-ere ebe a. Gịkwanụ nwa afọ Igbo abịara gbawara onye ọzọ aka nye gị jụọ ese ma ọ ga-adị gị mma, emeghị onye ọzọ a ga-emelikwe gị ya. Biko na tụsasịara na anya ozi a, tụsasịa na ya ka o ru gọvanọ Imo steeti ntị. Udo.